Echetara m akụkọ niile a kọrọ m mgbe m ka na-asa ahụ n'afọ. Ka ụwa si bụrụ sọ mma, na ije m ga na-adịkwa siriri nke ọma, na anyanwụ ga na-ekpughe ihe niile, na anị ga na-amịtakwa ihe niile. A gwara m na ụdara chaa, ọ daa, na ụkwa ruo oge ya, ọ daa. Mana ihe niile gbagojuziri m anya, n'agbanyeghị na m ka nwere olileanya. Eruola m ihe eji nwaanyị eme, mana aghọtabeghị m ihe ụwa na-eme. Ihe niile ka gbara gharịị, nke na ọ dị m ka m ka na-agagharị. Echiche m tukwu n'ọbọ aka m, maka na m lee anya m hụ naanị apa m. Agwara m na onye rụọ o rie, mana aka m arụọla ọtụtụ ihe, afọ ahụghị ka o rie. Nke a gbagojuru m anya, maka na ọ bụghị ihe a gwara m ka m na-ahụ n'anya. Ụwa a miri emi nke ukwuu, ọ bụghị ihe niile anya hụrụ ka ọnụ na-ekwu. Agaala m ije n'ala n'ugwu na mmiri, wee hụ na ije ụwa dị omimi. Agaghị m agụtanwu ugboro ole m dagoro ada, m wee hụ na ije a abụghị ije achị ụkwa n'aka aga. Ogwu amanyela m n'ụkwụ ọtụtụ mgbe mụ na-akwa. Ajịrịja m na-asọnye m n'ọnụ ma na-ede m n'akwa. Oke anwụ na-eti n'ehihie bụrụ ndo m, m wee ghọta ma makụọ ahụhụ m. Jiri obi ọṅụ na-aga njem a, ma nwee okwukwe na echi nwere olileanya. Chai! Akụkọ niile a kọrọ m guzoro dịka nrọ mgbe ochie mgbe chi furu.